chase after Bagita. Hey, Nna, Ada, afọ amanya. Ịma na nwa nwaanyị a m na-akpọgharị na be anyị niile. Chioma gbam. Ofu ihe ka m bịara ịgwa gị. The same experience. Nwa aba aga m efu. Ọ na gị na-achọ onye atọ dị akwara. Ọ na-achọ onye ọ na-egbu. Mana otu ihe wụ na otu ihe dị n'ime ya wụ na ọkwa efu ihe mere n'etiti mụ na ya nwatakịrị. Aga m eji akụ egwu. Ọ ya aba. Ọ dịkwa ka ọ ya aba. Ka anyị ga kita. Oyi ngwanụ. Ịma ihe ga-eme. Anyị ga-ahapụ egwu anwụnta. Nwantị. Ịkọgharị dị ka ye. Mbanụ ka ga dị iche nụ. Aja. Tiwere m. The person you are rejecting, do you know who he is? The person you are maltreating, do you know her future? The person you call nobody today could be somebody tomorrow. The person you despise today could be your savior tomorrow. Nebwa diroma, Emalechi, Emalechi. Nebwa diroma. Do you know tomorrow? Emalechi, Nebwa diroma. This world is so deep, you don't know what tomorrow will become. Oh no, be your joy. This world is so deep, you don't know what tomorrow will become. Oh no, be your boy. The person you are rejecting, do you know who he is? Oh, back and be. Now no saparo na nsogbu adro ọ bụrụ ana nọ n'ọnụ ga enwe ndidi nwe nnagide solu m wee na agba mbọ na achọta ife anyị ga na-eme ịma na nsogbu ama ndị maka na ebe efu m kịta eji m obi m niile wee nabata unu ịmakwa mgbe m fụrụ unu ụbịa mmetụ m na mkpụrụ obi otu unu si aga gị na ụmụnne gị ma ndị nke na-ebe akwa nsị mba na mama m rapụ n'otu a ya ahụ na-atụ m uche ụnụ nọsakwara ọfụma ana m ayọ Chineke ka onye m ohere m ga-enwe ji akwụghachi ụgwọ maka ihe ọma niile i mere m. ọkwa masị gị ogige rapụsị ife a niile na m ji obi m wee nabata unu atụ n'uche ụmụnne gị amagacha nke a ihe gị nnọọ This world is so deep, you don't know what tomorrow will become. Oh no, be your joy. This world is so deep, you don't know what tomorrow will become. Oh no, be a boy. The person you are rejecting, do you know who he is? The person you are maltreating, do you know her future? The person you call nobody today could be somebody tomorrow. The person you despise today could be your savior tomorrow. Nebwa diroma, Emalechi, Emalechi, Nebwa diroma. Hey! Hey! Chiwetal. Boss.
akwa m gwara na nwa ike ha na-ekitiko nwere plan. Hey! God. Aja nwanne. Chika kwa onye mmụọ. Chika bụ onye mmụọ. Ka njugodugo. Ọkụ ịmụ na ọ na-abụ ndị ara mụcha nwa. Ụmụazị anọkịta eto. Ịma mfụzụ ụmụazị ahụ. Ya ụmụ ndị ara. Ha kwụ ụmụ agbọghọ. Na-enwe nke yi ihe eji ekpuchi ike. Enwe nke yi timpa. Enwe nke yi pante. Boss, gere ka isi ma na eyi go pante. Anya go ọgọ gị. Leni ha leli kewa akabu ke doji. Hey, ka ko oge. Agara ki ye ha. Ihuwo tiko. Ama eme ni tiko n'obodo ha. Ya na ụmụ ọbọgwụ ha na-esi onwe ha na-azị kupe. Ama eme. Hey! But embo ezokwu. Shobo ha dịkwa emereme. Aja. Ihe obi na-agwa m na ọkwefu ụmụazị niile. Ha ga na-anyụ nshi, ha ga na-agbachi ike. Ọ na-adị nka ya bụ nwatakịrị obu akpa asụ akpụ. Nke wa achụpụ ya ebe a ọgbaga ebe ọzọ, achụpụ ya ebe a ọgbaga ebe ọzọ. Enwere ihe obu n'obi ebe n'obodo a. Ya nwata nwaanyị bụ ihe obu n'obi ebe n'obodo a. This world is so deep, you don't know what tomorrow will become. The person you are rejecting, do you know who he is? The person you are maltreating, do you know her future? The person you call nobody today could be somebody tomorrow. The person you despise today could be your savior tomorrow. Nebwa diroma, Imalechi, Imalechi. Nebwa diroma. Do you know tomorrow? Imalechi, Nebwa diroma. This world is so deep, you don't know what tomorrow will become. Boss, I'm going to get you. Obi ada atozu m ụtọ. Ya. Tara aki. Anyị ga-achọkwa n'ihe anyị ga-eme maka na oge adịrọzi. Anyị ga-achọ ụzọ anyị ga-esi wee nweta ego wee waksị egwu anyị anwụnta. Anyị ga na ebe a na-agba gburugburu na-agba okirikiri ugwu a na-arị atụ egwu. Anyị megide gere ha Wizkid na Davido. Anyị anọwabeghị ga bụ grandfathers. Anyị ga-achọ ego anyị ji awaksị abụ. Aja. Niile ikwe na-ekwu ka na ghọtara m anya. Kọwara m ihe na-agụ. Kọwa ya ka ọ ga-esi doo m anya. Aghọtachara m ihe na-ekwu. Boss, ka m tiwezi aka oyibo nsogbu. Gaa n'iru. Anyị ga-eje tọrọ tiko. Hey! Aja. Aja eji achụ aja. Chee ka njugodigo. Ka etiko nke ị na-ekwu okwu ya. Ọtiko nke anyị na-ada afụ n'ihe onyonyo. Ka ọtiko nke a na-akwụgharị n'ime obodo a anyị nọ n'ime. Boss, a ga-adị Dikeh bụ n'ime obodo ha. Ha! Aja. Ọ kwesịrị iwe onye Nsụka nwere akọ n'uche. Ya wee nwee nnọọ otu ndị Nsụka si pụta nnọọ soro anyị Nsụka ya abịa ngwongoro tire ndị amamihe. Ndị otu Solomon ha. Ndị ma ihe na Baịbụl. Ndị ma nnọọ ihe na akwụkwọ nsọ isoro pụta. Tiko nke ịma. Ọ bụrụ na iwu dị nta, i were ọnya tinye n'ime ọfịa. Ọnya gị mata agwọ, ọnya nwa tiko ka ọ mata. Dikeh nwere ihe dị n'ime ya. Dikeh dị ka nnukwu moto ndị a na-agbata aja. A na-awe kụọ aka Dikeh were aka ga ka ọ na moto bụ nnukwu aja. Ọkwa ya bụ tiko. Dikeh abụrụ niile ọ bụrụ anụ ala. Dikeh ma na agụrụ gụgide n'obodo mepere emepe gụgide agụrụ dọọ ya dọpụta ihe o ji ama ma okwu ka o ji ama ọsọ ka ọ gbagidere were na anyị ma ndị na-eme ka gbagide ọsọ rute n'ime obodo be ha ebe anyị nọ. Bata n'ime obodo a ka esi na-aga ịgụgba. Dikeh mmụọ ka nke mmadụ. Kwụsị ka njuzie gị. Enwezie ka isi kwugide ihe a kịta. Nkwete gị na anyị ga-aga ịgụgba Dikeh. Onye ka ọ dị ịkọ ya ga-aba gbapụta Dikeh. Onye ga-abịa ịgbapụta Dikeh? Ị ga-eji Dikeh eshi nri. Dikeh ọwa osikapa. Dikeh ọwa anụ ọfịa.
dịka ọ bụ anụ ọkụkọ dịka ọ bụ anụ efi ka ị ga-eji ya eme gbagodu m echekwa m na enwe ihe dị gị n'ime mba bọs anyị ji atọrọ tiko keme na-egbo anyị para anụ pajere arụsị ndị akpa ọga anyị dọrọ anụ mpe na anyị apara ego niile dị na-abọ dị arụsị mbọ mụ ego ndị mmadụ na-abịa eji achụ aja ya bụ ihe ndị oyibo na-eke trade by barter bụrụ enyi na onweghị arụsị ji eme anyị yes ịmanwụ ihe niile na anyị vutere isi mmadụ dọba naanị ọ ya ba naanị uru karịa ego ohu dị na-abụ ụmụanya nni ụmụanya ọlụ ụmụanya nni ụmụanya ọlụ ji nwayọ nyekwe nni agbapụ nne ebe ọ bụ na anyị dị ndụ fụ ife anyị tata nkwa m na-ekwe gị bụ na anyị ga-adịkwa ndụ fụ ife anyị ga-eri echi maka na onye dị ndụ nwere olileanya sọsọ ife anyị ga-eme bụ na anyị ga na-enwe olileanya na-enwesi olileanya ike na echi ga-adị mma karịa tata nwayọ ọma ọmalịcha nwa biko achọrọ m ịga leta nne na nna m ma laghachitakwa hụ gị nne na nna gị kezi eche na ịgwa m na ị nwere nne na nna ka ezi nne na nna ọzọ ị chọrọ iji mee hey Chioma hello ọ bụ ụgbọala m anyị akwadosigo ngwa bịa ọzie o biko ọ na-aka maka mmadụ ghọta ihe mmadụ ibe ya na-ekwu ihe m na-ekwu ọkwa ifere atụmatụ anyị tụgasị ka anyị ga mere ihe a mekwa ihe aghọtara m ya o doro m anya ọ bụ na o nwekwa osido ị ga-eji kọwara m ya ka m ga-osido m anya ịkọwara m maka ihe ikwuru edoro m anya bọs ka m jụ malịka gị gede edu uru ọ bara na ịbụ ọyị nwoke nsịka nwere wisdom gede uru ọ bara nke ị na-aghọtara ke nnọọ ihe ị na-aghọtara ọkwagwu asụ na a ga-agaga na mụ na gị ga-agago gbatiko na anyị ga-agago gbatiko were ya gaa n'okwu arụsị ndị akpọ ọga buru edesa na okwu arụsị ndị akpọ ọga wee chekọrọ ego ndị mmadụ ji atọ ụtụrụ gba na okwu arụsị ndị akpọ ọga ọ bụrụ ihe gwa m nke ị na-aghọtarazi nkịta ashị ka m gwa gị na anyị vuru tiko jevije na arụsị ndị akpọ ọga ka m gwa gị eziokwu o ji ekwe anyị n'aka na ya emedogwa oyi ọkọyi da na anyị vuru eshi maọbụ mkpi ewuje kpuje n'elu yes o ji ekwe anyị n'aka ya m gwa gị eziokwu echemesi na ndị Nsụka bụ unu na-enwe akọ n'uche echemesi na ndị Nsụka bụ unu na-enwe amamihe dịka eze Solomon ya bụ otu a ka amamihe unu ha ka njikere gị ifunugo ebe arụsị na-ekwe mmadụ n'aka biko nna ifunugo n'anya ebe arụsị na-ekwe mmadụ n'aka ka enunugo na ntị ka ntị eze ga-azụ n'osimiri ịmakwa na enwe ka ọ dị na anyị ga-eburu mmadụ gaa n'ikwu arụsị ga-desa ka chịkọrọ ego ndị mmadụ ji tụ ụtụrụ gba inunugo na ntị ka ifunugo n'anya ifunugo ebe o mere a sị ka m jụọ gị kọwara m ma ọ bụ na enweghị ka isi fụ
inu lega na obuga mana enugwo onu woso ha n'ọnụ onye inugwo nonna mo be nuru anu woso ha ọnụ ike ya mgwa gị eziokwu ka m jimala ka ya ajụjụ ije eso m je eme ihe ha ma enweta go wasi egwu aso na ije kogo gwagịrị m woso ije kogo n'ije kogo onye ka ị na-asụtọ ọrịa ọnụ ka ihe ịchọkwana ka m kwuo ebe i were egbe na mmache m n'iru ka ihe ịchọ ka m gwa gị isoko m na isokoro m so ka m na kuchite ọnọdụ sogere m n'azụ ọkpara mmadụ enweghị ike ịnọpụta sụọ igwe isugbe sụọ ihe mmadụ ga-anụ isoko m na isokoro anya bụ isoko Iko nwoke m gara nwoke ka m gara onwe m ka m ihe nwunye ka isoko m n'isoko m ejikọ m onwe m ọkwa ndị ngụkwa ọkwa ndị ngụkwa nkwago kwụlago hey nkwago kwụlago na-enwe na ego amaghị ihe eji ya eme n'ime ego a niile chere m ihu o nwere ihe a na-achọ achọ ọdụm n'obi kedu ka ego a ga-esi baa uru ọ bụ na ọdụm n'obi anọ ndị chi nna efe ndị nna nna anyị ha eri ahụ gara aga onweghị nkwa unu kwere mụ na anaghị emezi ka ezi ihe nke a ji wee fu iche elokwa m na ọdụm n'obi n'olugwo nso o wee bụrụ na ụzọ katara aka kedu ihe o ji taa aka kedu ihe o ji taa aka bịa na zọpụta m obi aṅụrị m anakwa obi aṅụrị ana nke a bụ izizi mmadụ na-ahụ ego iwe jue n'obi ọmaka gịnị onye ọ bụ mụ na ya ahụhụ mmiri kedu ọdụm n'obi kedu ụtọ m bịara aka hei nkwago kwụlago nkwago kwụlago agụdụkwa ụzọ n'ịbọ Abụ m naanị otu nwa Chief Kalu nke a na-etu aka ji akụ. Ihe m na-achọpụ nwoke dị umeala ga-anabata m na nsogbu m niile, mana ka o si na-adị enweghịkwa m nsogbu ọbụla. Ihe ahụ iche na ụmụnne m akwụrụ m ha 1,000 naira ofu. Abịagozi m nkịta maka na m bụrụgo nke m. Abịa m ịkwụghachikwa ụgwọ maka ihe ọma niile i mere m, otu isi nabata m. Anya ma bofu ya. Ya boss
Betiko. Can you remember Betiko kita? Hi. Mban. Oh, the one called Rock and Maro. Oh, Rock and Maro. Aja maram ne wochu. Aja maram ne we he digini. Aja maram ne wa aja kpọrọ gị ka ịbụ. Ịgba aja gbara ọkụ. Ịgba aja gbara ụtụ. Hey! Nekodu nwatakịrị Chukwu nna si n'eluigwe nye m. Si m bọs nekwa onye abụ onye inye aka gị onye ga-enyere gị aka mee gị ihe ga-abụ n'ụwa. Ị bụrụ ụchụ gị bịa. Hey! Amara na nwatakịrị bụ ya ka ebu izu ọgwụ bụ ọgwụ. Isi na nwatakịrị bụ nkwa ahụhụ. Isi na nwatakịrị bụ mkpọ na ọ bụ atịtị. Na-elekọta ndị ihe na-ekwu nke ka m na-ega-esi n'ọnụ ụlọ. Negodu nwatakịrị legodu ihe na-atị. Amara na nwatakịrị nwaanyị bụ ya ka ebu izu ọgwụ bụ ọgwụ. Amara na o ji nkụ ezigbo nke wụ nkụ. Ka ihe mụ na gị ka nri na-ebe a na-ekwu. Ka ọ dị kịta nwatakịrị nwaanyị aka enyere anyị aka wasị anya egwu nwa na anyị na-ekwu okwu ya. Na ndị ka ide ịdọ n'ala ka akpụ. Kita agbawagodi m obi. Boss, ịnụkwara nọ 1,000 naira ka o nyere ndị ofu ndị a na-esi ya n'azụ. Hey! Chekwere 1, 2, 3, 4, 5, 6. Ya were achịkọta ego niile o nyere ha. Ihe o nyere ha 1,000 naira 6 ka o kere. Akpata oyi ahụ ọgbọ. Onye masị ihe ọ ga-enye onye masị ihe ọ ga-enye Tiko. Onye masị ihe ọ ga-enye Tiko, ihe ọ ga-enye Tiko wụ ndekwuru akụkịta ego ga-agụ ibe ya, agụwa ego ga-agụ ibe ya. Ịhụgoni ya. Hey! Anyị nọdụ ya wabeghị na akwụgharị ka akwụna. Na anyị na-achọ 60,000 naira. 60,000 ka anyị were wax egwu anyị. Bọs ịmana ivu arụ. Ịmana ịkpọ gị arụ kacha arụ n'ụwa. N'iji ha anya gị na-abụ a eze Chiteoke Abịama gosiri gị were kwe gị n'isi. Iji gị anya ha je hụ na nwa ha esha niile bụ ego. Esha niile bụ ego. Anyị emegide na Tika nara anyị nwada. Tika nara anyị ite ego anyị ivu. Tika nara anyị. Chere ka m gwa gị eziokwu. Boss, ma ịkpọ nwata Chioma akpọghachite n'ụlọ a, mụ na gị ga na-alụ ọgụ. Anyị ga-alụgide ọgụ ike agwụ. Ọkwa mụ na gị. Ọ bụrụ na ị kpọrọ ya kpọta n'ụlọ a, ị ga-ahụ ebe na gị ga-eje. Amadu amagbukwe gị. Ndị nna ha rifụkwa gị nri, ọkwa ifo gị. Nekunu. Ọ bụrụ na nwa Chineke si n'aka n'ime eluigwe nke 3 wee zidata n'ụwa. Nye m ya ka ngozi. Nye aka iburu aja gbara ụtụ. Aja gbara ọkụ. Na mebiere m ya. Ka ọ dị ugbu a, aka m anọ n'obodo mepere emepe na-agụ egwu ụtọ. Nwatakịrị a ụdị ego o ji ọka akpọlite Michael Jackson nwụrụ anwụ kemgbe nna kpọlite ya nwunye ya na-agụ egwu. Negodo ihe ike n'ukwu ka onye na-agwụ ọgwụ. Ke ụdị egwu mụ na gị na-agụ dị ya. Egwu gịnị ka anyị na-agụ? Gịnị ka ebe gị ga-eji ya aga? Amara na nwatakịrị isi na obu aka. Ị na-agụkwu ụta. Isi na ọ bụ nkwa ọ bụ nke abụrụ na ọ bụ na ịkpọlatara Chioma n'ụlọ a. Amara na nwatakịrị nwaanyị bụ ego. Amara na ọsọ ego ji nwatakịrị na. Amara na nwatakịrị bụ ego ka ebi izu ọgwụ bụ ọgwụ. Arụsị na-akpọ ọga. Ọkwefu gị. Ihe na-agụ m n'ebe ị nọ iwe mma mapụgo onu. Ihe na-agụ m n'ebe ị nọ iwere mma mapụgo onu dịka ewu. Mụa! Na be m gwa! Enweghị ị ga-eme! Na be m gwa! Ịwa aja gbara ọkụ. Ụdara kwụrụ wara. Ịwa aja a na-azụ, ịwa aja a na... Gị ka ọ na-eme. Gị ka ị ga-eme m, nke ị ga-eme m. Gị ka ị ga-eme m. Gịnị ka o si n'aka? Negodi kamde. Hey! Chioma mo. Iwe jide m no we gbanwe ndụ. We meme sege. Eh? Fe niile nọ
nọ n'obodo mepere emepe enwero m ike igote otu akpụkpụ na-emuke emuke na-acha otu a ndị ọzọ nwe bụ nke dị ka nke kọtụma hai Jome Chineke gọzielu m gị enwebeghị ihe ifo chee ka anyị gaa na be nna m mgbe anyị rụzi ebe a na-etie gị mmanwụ Chineke m gọzie Obu na lo cho ogwa no wa obiro enwe ka se nwo ngabe eligwe amaku mu ga be eligwe obu na fugi na eligwe ogwa ige a ga ebiri kwa ogwa ebe a bido ni isi okwisi na nwoke aja kwisi na nwoke puta cheba ka mgba ogi toto ka nwure mma be gi si be gi jaja anu mpama so ba diro aja me egwu gi toto o ya di me o ya o kwani ige be kedi o kwani ige be kebo ina kuchaba kamwa aita kuchaba laka so ba diro ne kwa ni jaja nge bugu toto so ba diro o ya Chioma iwe kpọrọ m nọ wee baa n'ebe ndị ọgaranya na-eri nne nne ekene ka gị o ekene gị rie nne ekwuzi n'okwu ọtụtụ ihe ka na-abịa biko chere ka nnate nwa ka anyị banye ọ dị mma na mmezi ya bụ na ihe mere n'akwụkwọ nsọ kacha ime mmụọ ụbọchị ihe mere Moses n'akwụkwọ nsọ
na-achọ ime mụnwa ga-afụcha ala nsọ na-ekiri ya n'anya ka ihe onyonyo ma nji okwu mba n'ime ya. ọma mmekwe maka na mụ amanwụ Moses mụ ọga bọs m ga-aga iwere ihe dị nnọọ m ga-aga iwere onyinye onye nwaanyị ji n'aka enye m ga-aga iwere ya mana chekwa ahụ ka ị ka tiko chi ma na nwatakịrị nwaanyị abụ ego na-aba chere tika nwere ike na-agwọ ọgwụ tiko na-etu atịkpa tiko ịnwa na-enwe bụ onye tiko gwara ihe ọ na-eme n'obodo mepere emepe tupu ọ bata n'obodo ba enwebụrụ onye tiko gwara ihe ọ na-eme n'obodo mepere emepe mere o ji bata n'ime obodo a tika nwere ike na-agwọ ọgwụ chi a na-echi ga-emecha afọ mụ na tiko amara mbe na bekee nwoke nsogbu adịrọ ị hafụ emu na ebe ị ga-anọ tupu ọ kwara na nkịtị odu ị na-agwa ogo okwu ị gị na-akpa ka isi amapụ agwa gị nneka afọ ị na-amụrụ n'azụkwa afọ ị na-amụrụ n'azụkwa ngọcha ihu ebe i chere azụ ọ bụrụ agbasona m iwe na mgbede a agbasona m iwe na mgbede a ghara iwere ihe nye gị ihe ntiri onye ọzọ tiko cha aka họrọ Mama zitere gị ya kwụrụ gị n'ọnụ. Chere ka m gwa gị iru egwu anyị na ndị ọgbanje nọ be m enwe nzukọ ịnụ m na-ekwu iru egwu anyị mmụọ ma na-ema gị nwabe mmụọ m nọ mbe chiọma na ekpe ego ya niile nọ ịnụ m n'aka ị hụrụ gị na onwe gị bọs tetiko onye nwere ikiri ọkpa n'etiti isi m ya bụ m kwuru iru egwu anyị m kwuru ịnụgbo Ha, aghọta m go. Aghọta m ife na-akọ akọ. Ịghọtaghị m ije na obugo nwọchọ ha na ọ bụ m nọwabe ọ bụgo m nọwabe o ka m gwa gị eziokwu m pịere n'ụlọ ha n'aka m dara jack knife m mfụta ịmarị m na gị eje nkwọ ị na-achọ ka ikinyete mụ na Chioma ka m gwa gị eziokwu tekịta ma maa gị enweghị ike ịbịa n'ime mụ na Chioma obu m nọ mbọ ma ọ ga-anụ m n'otu ala obu enye m n'aka anụmanụ ihe na-achọ ka ị bịa vụrụ ekpa akpọgo ka ite ọdọ bịa tọkwasị m n'eshi unu mmeri mara na enwetago ike m unu Chi biko nne m ọmalịcha m asị nka ndị ya ọ ga-ama na nga-ayọta m gị biko were nnọọ ka e wee nnọọ ihe niile bere n'abalị ka ọ wụrụ anwụnta biko bịa ka anyị na-abịa bịa ọ gị na-eme ebe a ị na-apụọla onye ka ị na-agwa dị asị ị na-apụọla Chukwu onye ka ị na-agwa enwekwara onye na-agwa oke bifọ gị mmiri a ga-eme ịkpụrụ nwatakịrị nwaanyị bịa gbọọ aka wee nara m ị na-ajụ m na-apụ ara isi gịnị nwatakịrị nwaanyị gbara m aka wee nara m ọ dị isi achọ gị mma ị na-echi ntị nwa ahụ chi anya ngwa emepee onwe mere ka n'ebe a ifu nnukwu isi ga dị ka isi mkpukpu etu ahụ n'ebe a biko nkịtị ọnwụ na ime onye na-agwa emeta onye anyị na-agwa aka emekwana ihe ị na-ekwu nne m biko nne ọkwa n'aja onye m kpọrọ ya nwoke onye were aja were m na gara ọkwa ya desara m n'ụdị ọnọdụ a ịmakwa na eribere m n'ike mgbe ị hapụrụ m pụọ biko nne m ọ kwefuru onye a
nwebe ihe ga-agwa gị maka ya mana ofu azụ ka nchọ ete gị maka na esi m oru ọkụ ifo Tiko anyị nwere ebe a Tiko bụ nwoke bịa na-ayọ m ochi obodo mepere emepe enwere ihe oji ọ gba aka nkịtị bịa na-ayọ m si na biko bọs ọga bọs kwa ihe ọ na-akpọ m bụ ọga bọs biko na nwekwe ka o si dịrị nwere ihe oji ọ na-eri nri ọnụ na ntị niile ihe a na-arụ ka m si n'elu nwere na-achọ ka mma na-achọ ka mma ka m ga-esi nyere ya aka biko nne m ọ bụrụ ihe anyị ga-akọwa biko na-elegodo m ma ihe niile dị n'ime ma isi m ma anya m nkwụ ma ahụ m na ihe niile eji m ya hụ gị n'anya biko bịa ka anyị n'ọba anyị ọ bụrụ na esi na be anyị adịrọ mma ka soro gị na-abụ ọnụ biko nne m ihe na-atọkwa na onye ahụ ọtọ ihe na-atọ onye arụ ọchị ihe na-atọrọ gị ọchị ị ga-achịpụta akpa gị nsogbu adịrọ aga m eche akpa ka ị na-ebute aga m eche nnọọ ihe mmadụ ji isi kwuru onye kotere ọgada ekotere lekwa ụdara dara onye isi n'ụkwụ nne ọ gị na-emezi opi ka a na-afụ Tiko ọkụkụ nna ahụ opi ka Tiko ya bụkwa ọrụ ka ị na-amị nwa Tiko ya bụkwa nna m hapụrụ nkwute ụzọ ndị odibo na ihe niile biko obi ka isi ebe a pụọ gawa be m na ndị abụcha ndị ara nne gị ntị ka gwa gị ifu otu a nna ebe a ọ bụ na nna atụ ndị a ụjọ ifu ndị ala ọ bụ na nna atụ ụjọ ị ma na m abụrụ nwoke ị ma na m abụrụ nwoke ife na-ekwu ife otu ata nọ kịta ndị abụrụ nsogbu m ndị enwero ka ha si awa n'isi cha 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 nne ntị ka m gwa gị ọ bụ na ịfụ m n'anya dịka otu isi ekwu ama m na ịfụ m n'anya ife ị kwesịrị ime ebe isoro m nọ ebe a bụ be nna m maka na nwoke ada arapụ be nne ya soro nwaanyị gaba na ada eme alụ ka ọ bụ n'ala Igbo nne anyị nọ n'ebe a ịfụ ndị ala ịfụla aja na bọs fa zuzugide ife afa na-ezuzu igide ala afa na anyị o wee karịa rapịa na amamife m ga-eme amamife m ga-eme ife m ga-eme bụ na m ga-eje kpọọ ndị uwe ojii ha nwụkọba ha ka ọkụkọ tie fa n'ụlọ mkpọrọ ife dị mba ọ bụrụ kịta
Ne, agaghị mfa akwadogo m onwe m na-ejeba gezie ntị ka efe ihe na-eme achọrọ m ka ịpụta n'ụlọ ebe a obi nwayọọ kwa o ọ bụrụ na Dikeh bụ nwoke ya pụta bịa jebe aka mgba ya pụta bịa jebe egwuchi ma ọgwụgwe na ọchụ onye nwere anwa na-agbazi onu ọkwa ka jiga atụpụrụ gị ọnụ na-eti ka ngwa gị ama m nọ na nkịtị ka iji nwanya n'aka mana nsogbu ada sọsọ ofu ihe ka anyị ga-eji nweta nwada anyị na-achọ sọsọ ofu ihe ka anyị ga-eji nweta ya ọ bụ na mụ na gị atụ ka aka ọnụ ugwu Aiza meme na Dikeh anyị nweta nwada ga-adanye anyị n'aka dakpuo ka onye dakpuo n'ime onu ọgwụ na otu anyị ga-esi nweta nwada ahụ ọgwụ na meme na Dikeh ọkwa na ọgụgụ isi ga-ekwe gị ịghọta ihe m na-ekwu. Bọs, ichedere na m baa n'ọsha iche na m baa n'ọsha sikwa m iji ama ihe m isue ịmagwọ na ịdịgọ imechie ji iri ịmagwọ ya bụ ihe na-agwa m bụ ọhịa ka mere gị tụkọrọ ka anyị nweta enyi anyị nwetawa mgbe ọtọ ha ọsha ha onye bụ ya bụ nke ya bụ nke gị so ya bụ nke m ịhụghị na anaba ebe Chukwunna biko ka ebe ị nọ na ndụ ka mama nka ayọtanwu gị ka n'ụdị ihe mmadụ nwunye nke a iwuta amụsụ iwe ekwe nsu ọ bụ na egbe ka m ji aka m agba gị tọtọ gbaa gị jaja mana ekele dịrị Olisa bi n'igwe na ọ maka ji Boss. Ịmagwọ ka m were eni ka ewefu oyi n'ekeke ịmagwọ na eme na gị merie na eka na makịrị agbada mala iyi na shi magwọ elu ya m na-ekwu maka ịka ji aya na-eme adị m emezi ihe ọgụ Rebecca, can you want that, Toto? How could you never so? Oh, get it away. If you ever brother, everyone brother will think that Natalia, and the nigga will not tell you. I told me, you what is your book? I was saying, I don't want to do. Let's move on, woman. Rebecca, because. Oh,
ego a bụ ndị ezinụlọ Okeke anyị ha sị na ha ji ya na-ekele gị otu isi nwe ebe tinye ọnụ na esemokwu dị gbasara anyị dị n'etiti ezinụlọ ha wee bịa weta udo n'etiti ha. Ihe dị n'ime ya bụ 1,103,000 na-ekwe na ego ewuo anyị ya mkpeziere ha udo wee dị a mechara ree ya. Ha rere ya bụ ala. Anụ m na ha resiri ya otu nnukwu ụlọ ọrụ batara obodo anyị wee na-achọ ebe ha ga-arụ ebe ha na-emepụta ngwa ahịa. Anụkwa m na ha rere ya bụ ala ndị naira 30 wee kekwara onwe ha n'udo n'ihi na udo abatago n'ezinụlọ ha. Ewu n'ego amaghịzi ihe eji ego eme maka ọdịmnobi anọ. Kedu onye mụ na ya ga-eri ego ebe ọ bụ na ọdịmnobi anọghị ya? Onye kwa ọdịmnobi ị na-ekwu maka? Akịdị hapụ okwu ahụ. Okwu a dịara mụ na ndị chi anyị na-efe. Ndị chi anyị na-efe. Buru ya ga-abụga ọdịmnobi. Mom zitere m ka m tere gị nya ihe ga anya ọfụma mechaa gị ihe na-echa ka m mere gị. Gịnị bụ mma hụ na-emeni m? Gịnị ngwa ha lele ụla ngwa sibe m asị m sibe fụa. Mụ mmiri ajụ maka gịnị? Ka m gwa gị eziokwu ọnya gị na nne gị na-ekwenye m enweghị ike inweta m. Ị nụrụ ya? Sọsọ ihe ọ ji ekweta bụ oke oyibo na-agbagharị n'azụ ụlọ. Ọ ya bụ ọnya unu ji enweta. Mụ na onwe m ekwego m ọnya mmadụ ọ gbatara enyi kwọ nwa. Chioma na-akpa ego ya bụ ọ gbatara. Ngwa tege tetiko unu enweghị ike ịnapụ m ihe m chọrọ. Ngwa ụla Nkechi mụ na akọgherizi n'ụlọ nke m gwa. Ngwa ụla asị m ndị ọgba nje nwa ha na-ebutere m wadị. Chioma biko nabatazienụ m biko. Ahụkwara m gị n'anya site n'otule ala obu m. Nabatana m ka mmụọ m nwee ezumike. Aja si n'iru m pụọ biko. Ana m akọgodi na m na-achọpụta Tiko kamgbe ụnyaahụ afụbeghị m ya ụra agabeghị m n'anya ịbịa ebe a na-akọrọ m aja mbene. Ka ezi ka o si mee nke bụ na ị na-achọzi Tiko. Anyị nọkwa n'ụra o na-arahụ onwe anyị ụra. Anyị nụzie ụda gbara gbim o wee pụzie ka ọ mara ihe na-eme. Afụrụzi m ya mpụta kpọgide ya afụrụ m ya. Ihe ha ji abụrụ rekọd bọs. Ọsọ bọs nwere ike ime ụdị ihe dị ụta. Ịmaghị eme ka ije ebe bọs ji chọọ ya. Tiko nwee ike na ebe ahụ. Nye m aka dị m n'ịbụ.
Oh. Hey, atọkwa mbụ aka m ekwe apụta. Hey, Chiko biko tinye ọnụ ke ndị na-ebu mmadụ bịa n'okwu arịsị biko nnu ke nnọọ ihe bụ mmadụ bịa n'okwu arịsị amakwana m Chiko biko tinye ọnụ ka ama ma nwe ka anyị a ga-esi mee ndị agbapụ anyị n'okwu Chiko kwuo echefu na afọ chiri gị ọnụ echefu na enweghị mankwụ nwa okwu ekwuru m ekwu na ọ ga-eme o jezi ime wee bụrụ otu a ihe wee mee nkwa agụ kwụla agụ ọgụ o si wee je nkwa agụ kwuo agụ dịkwa ụzọ n'ịbụ agụ nke na-agụ ọbara na agụ nke ọma agụ ịba a na-ejekọta ihe aya eri ọgụ o si wee dị chọcha ebe unu ga-abịa ọ bụ na alụsị ime gịnị izu ego onye aka were ọnụ okwu ikuku ama n'ọya nyere ya aka yọwarịsị akpa ọka biko ka ọ rapụ n'anya were na amarịcha hapụ ihe m gotere nji chụọrọ gị aja hapụ nka nnawa biko nkọpịa agha ọnụ eji na-ekwukwu okwu nkọpịa agha ọnụ ịda ogbi ịka were ọnụ okwu oshi anyị ma hụkwa ihe mewe ụwa agbango oshi asị bọsụ chekwere ka m gwa gị ọ bụrụ na ị nọ ugbo ehu fụta gị ụsụ ha ọ bụrụ na ị mara mgbe Chiko nọ bịa tụfụta n'ụsụ ha ọ bụrụ na ọ bụga njinji ga-eji mgbe mana gị nọ kemgbe ị na-etigharị mkpọ emegharị sọsọ mkpọtụ ahụbeghị m nsọ onye ọbụla biko bịa ka isi ebe a pụọ were enyi nwayọọ ma gwa gị na eme give go up ama achọghịrị bọọsụ site na m achọta Chiko mkpata ha na-abụ nwere heti na keji na m abịa gwa ya ka m jije hụrụ n'anya naanị ihe m chọrọ ihu ma nụkwa obi m Chiko ọkwa Chiko iji ahụ Chiko nsogbu adịghị mana m je chọrọ Chiko n'ime ọsha ha na-ama anwụrụ kama evuru keji m ji atị nkịta ekuke m na nweta Chiko na bọs nwere heti mbọ m ndọbana ga ga bi onyonyo dene ge ina ya mo be ite ma ge ha nkwaga nkwokwolaga kwọkwọkwọlaga aha aga m akpọ nna abọ gaa na mmiri a na-akpọ mmiri ogolo a na-ekwu okwu ya ọnya bụ onye mụtara akpọ ọga iru ebe ahụ ha ekwuo ihe ga-abụ ọnọdụ ụlọ ihe ọbụla ha kwuru ọnya bụ ahụhụ unu ga-ata wee ruo ụwa ebi ebi kunenu na ya eje ụmụaka karịba ikorobịa ga-eje chọrọ ezigbo aka ọrụ ọ bụrụ nke mmadụ kpatara unu na-abịa izu unu ejeche na ka ha na-eje ka ngwụlọ nekwe ihe dị nke a n'ụkwụ oritutu kpọrọ akpụkpọ ọgụ Chioma biko si Chioma oke ekwuru ozugbo ihe m kwuru ọzọ ahụ ekpuchigo m ọnụ o Chioma ndị ọzọ kwa nekwe oke onye a bụ ezigbo enyi bọs ka anyị chukwudi ọ ga-ama ebe bọs nọ chukwudi getụọ ya ndalụkwa o biko ị ga-agwa m eziokwu ebe Chiko nọ o m enye gị nnukwute ego ihe abụkwa ọnwụnwa na-anwakwa m biko George ezigbo George maka emekwana nka m kwu ihe m na-ekwesịrị ekwu biko nsogbu ọbụla Amanda gwa ya biko o nwee ike ikweta m biko ezigbo George kwa maka uche atụna gị o ngwa m enye gị 1,060 o ịgwa m eziokwu
Ego kwere biki ma mbọ nọ. Chelu. Ego anyị kpọrọ afa kịta. Isi na ọ ga-abụ nke mma ngwụ. Gbam. Chee! Obiam gbata aka. Asị m obiam ana ụjọ anago. Aga nkwọ. Ụzọ na ọja asụ m. Aga nkwọ. Gịnị bụ na ọ na-akọ ya kpọmanụ gị ego. Chelu, ị mara ebe ahụ nọ? Ekwu n'okwu. M ga-agwa unu. Daalụ o. M ga-agwa gị. Ngwa ka anyị jebe. Bịanụ. Ị mara ebe ya nọ? Ekwu n'okwu. Soro m. Ebe a ka i butere ikpuru isi. Ọ bụrụ ebe a ka i butere ya, kedu kwene ha? Kapụsụ gwasa m gatọrọ ebe a ka anyị butere ya. Amarọzikwa m maka mgbe anyị butere ya ebe a, ọ ga-gotinye aka were ego na nkata arụsị akpọ ọga. Aki ya ekwere ọzọ apụta. Ọ na-eti na-ama jijiji. Ụjọ baa m arụ. M were ọsọ. Iwe duru anyị gara ebe a. Uwe eziokwu ka ị na-ekwu. Eziokwu m niile. Ọsọ ka m ji pụọ. Nene akwa ha ebe. Akwa ka oyi n'abalị. Kedu ihe mezinụ? Ewu na ha nwere ike ilo kwebe. Bịa. Ọ so na-emezi nwoke eme nwaanyị. Chee! Ezi ga ha yipụrụ akwa. Nkwa gị, nkwọkwọla gị. Achị m nkwa gị, nkwọkwọlụ agị. Nne akpụ ọgasị ka nzi unu ozu a. Na unu ga-anọgide ebe a ruo mgbe oke ọkpa ga-efu mpi. Ya bụ ije abụghị ije taa, ụna abụghị taa, rụọ mgbe o jikwa ebewa. Na n'ihe na-ekwu, amụghị m ka ndị ụmụaka dị ka unu, ọ bụrụ na unu enweghị ụbụrụ, chọcha ihe unu ga-eme, ọ bụrụ ije na-alọchi gị zuo oshi ego, rikwe na shi nri, mgbaraka gbagbukwe unu. Na nne ya. Nna ya akịrịka biko ka m gwazie gị nke bụ eziokwu. Abụrụ m onye ori. Adị m ezu ori adụrọ na agbụla anyị. Onye akpọta m ebe a kechie m aka n'ụkwụ. Ọ chọrọ igbu m na o nwere ife ọjọọ mmiri ya. Ka o gbue m n'alụ m enyi m nwaanyị. Oke mmiri juo gị isi ọnụ mechie ọnụ. Ihe na-akụ eridi. Kama ị ga-asachi ọnụ ezu ure gị aka ịma ka ga-esi nyere ya aka n'ebe a na-akụ eri. Na ya akịrịka biko juke n'anụ mpama n'ebe a. Juke n'ihe mụ na onye bụ ụzọ fụ ya nwa agbọghọ nwaanyị. Juke n'ihe onye nwatakịrị nwaanyị a bụ ụzọ bịa na be ya. Biko ya wutekwana gị na m na-agwa gị okwu otu ọ ka olu m dị. Nna ya akịrịka biko isi mgbe oke ọkpa kporo mpi mgbe agaghị eme ihe a ga-eme. Kemgbe nne na nna m mụrụ m afụnụrụ m ka oke ọkpa kpuru mpi ka ọ na obodo akpọ ọga ka oke ọkpa na-ekpu mpi. Ọwụ na-emegide nnọọ oke ọkpa kpuo ya bụ mpi biko kemgbe ọ ga-epu ya bụ mpi kemgbe ọ ga-eji pụta ya ma na mpụ apụtawa. Ife bụ na ọ dị ebe ka ọ nọ ọdụ mmanụ ọya. Ihu na ebe oke ọkpa furu mpi tabe ya ahụ ya tata. Ọzọ bụ ị bịara ihe ịbịa ịjụ m ajụjụ. Ịbụzi onye nkụzi, abụzi nwata akwụkwọ. Na-enu ka ọ nụgodo. Mpịakwara ihe n'ọnụ a kịta ọzọ aka ike. Achị m mpịakwara ihe n'ọnụ a ọzọ aka ike. Unu ya ediwe ọ ihe unu metere owu unu. Ma adụkwa m ọdụ. Onye awa nakwa awa. Si na ya emeche gbaa ọsọ. Ikwekwe ihu m ohu onye hụrụ ịtafe ọsọ. Ka m gwa gị ka ị na-ewe n'ukwu ka ị gbaa ọsọ ka ị na-ayị ala. O were ala a na-agwa akwa agwọta mana ala je ka anyị na ịgbakwa ọsọ o wohụkwa oyi nọ n'ụwa onwe je ka agwọta ka o dokwe ya ya anọ nrie ahụhụ eyere unu ezuo unu anị ya nkwa gị nkwọkwọla gị nkwa gị
nkwọkwọla gị nkwa gị nkwọkwọla gị kwọla gị kwọla gị Ibi fọjọ mmegi. Oke msa chukwu mechie n'izu ure ga ka mmakwa nke na-arịa arịa. Lekwe ka olu mbeji ka ọkụkọ nji olu. Hey! Gịnị ka nji jikọta biko? Ịmakwado na mụ bụ ana. Hey! Ya m na-eteta ahụhụ niile ha na-ata ha. Ịyara mgbakwuru Tiko. Nga agbara ka Iron. Tiko utobo dịka enwu nwa ahụ. Tiko bụ onye m hụrụ n'anya, ị na-akọrọkwa onwe gị. Ha! Tiko onye hụrụ n'anya, arapụta ya ọ na-asụte. Gwa gị eziokwu, a wee kiri m ọsụ ahụ. Were anya kpara onye ji Tiko, ama gwa anyị jisie n'ike ma ya lie rime na arịa. Eziokwu bụ m gwara gị. Meme mmege erisa kiete m na ga kiete. Agwagwa m gị. Hey, aja biko. Orubeko na biko. Ihe m na-aga. Unu mara ka unu si je tọrọ ana tọchite n'azụ. Ihe m kwuru bụ m na-ekwu. Njegire jekwute onye ji ene. Ha! Agbagwara ọhịa ribele ya ọkụ. Mụ gwara gị. Aja biko. Oge be m ga-ajụ onye bụ. Chere ka m gwa gị. Ọ bụrụ na ị mara mgbe ụmụ okorobịa na-agbọghọ ụnọ. Ọ ka mmadụ gwara m ọsọ ha. Maka na enwere m ndị agha na-eso m n'azụ abịa. Gegere ha, enwere nke ha na-akpọ usoja. Enwere Air Force, enwekwere the Scout. Ha bịawabe ha na ya atatacha anaghị n'ala. Gwara m o. Mgbe ha na-enyo na ndị zụlụgụ nne na nna gị zụlụgụ akụziri ha otu esi enye okenye nsọpụrụ. Ọ bụ ụzọ na okenye nọ nwoke alụsị dị ka mụ ka ịkụkọwara aka ka nshịkọ wee na-agwa okwu ha akụziri nsọpụrụ. Ana m enyo n'ọgụ dịnyere ha ji ezuo ego na alụsị. Ọ bụkwa gị gboo nkọrị ahụ m na-akọrịkwa egwuregwu m na-egwuri echere m ije eme gị egwu ama mgbe ha nọ ka isi gụdube. Nwatakịrị dị ka gị eje chọọ ndị ọgbọ ka gị na ha gwuru egwu o wee bụrụ okenye dị ka m nwoke alụsị. Chimo, maka ihe afọ ọfụrụ ebe ihe afọ kwụkwụ m olu. Ekele dị Chukwu na ya enweta onwe nwanyị maka na unu m agbatịwago. Nke m agbatịgo oge obere. Ị na-afọ m? Na-afọ gị. Na-afọ gị. Ọ dị egwu ije ụwa. Nna bọs, ka m jụgodu gị. Kedu mgbe ọ na-adị gị ka ọkụkọ ga-epu mpi? Kedu arọ ọ dị gị ka ọkụkọ ga-epu mpi? Ife a mmadụ na ebe a ike agwụkọ m ebe ahụ. Since onwebe ife mmadụ li. Tiko biko ewekwana iwe. Arụ ole ka ị dị? Amarọ m. Ị marụ? Tiko ya bụ kemgbe nne na nna gị mụrụ gị. Ka njikere gị kemgbe nne na nna gị mụrụ gị. I were ụdị mkpa. Ifunugo ma ọ bụ nụ na ntị na ọkụkọ pụrụ mpi. Ifunugo ọkwa ị na ebe a na-ajụ ya akịrịka n'iri ya si ya biko ọkụkọ ọ na-epu mpi. Amaghịzị m ma ọkụkọ ndị akpọ ọgọ ọ na-epu mpi. Ọkwa ifo ka o si jem ya sị ma ọmụnwa na-akụziziri ihe ọ na-eme ọmụnwa ga-agwa mmachikwara ụwa m ntị mmadụ akọchie m ike. Mmadụ alekwe ọzọ dị ka ibe ya bụ na ọ kakwa mma na anyị nwụrụ afụ anyị anya na anyị furu efu. Ọ ka mma na anyị nwụrụ anwụ afụ anyị anya na anyị furu efu. Ihe m ji ekwu bụ na maka na ebe anyị nọ na-eche ka ọkụkọ puo mpi anyị gaa na ebe a chegide gbaa afụ ọnụ ka mkpi
no ebe a chegide isi afọ ọnụ isi ọcha echi n'isi anyị na-afụtashi maka na ọkụkọ ada ebu mpi. Ihe na-ekwukwe bụ ọ ka mma na anyị si ebe a pụọ. Ọ bụrụ ara nwanne ka anyị gbawa ara. Ọ bụrụ ara nwanne ka anyị gbawa ara na mmadụ na-agba ara. Maka enwere ike gbagide ara si ebe a pụọ gaba be anyị tupu ịma ihe na-emenụ. Ofu ihe nwere ike mee ọgwụ emerụọ anyị nweta onwe anyị. Ofu ihe nwekwa ike mee akpụrụ anyị gaa n'ụlọ ụmụ ụka ndị ekpere enweta onwe anyị. Ka ihe dị na-ewe ara enwe ihe dị na-ewe ara. Ọkwa gịnị ka na-arụ ara na nkwọ? Gịnị ka na-arụ ara na nkwọ enwe ihe megoro ya? Ọkwa ya ka nsị ka m kwuo. Boss, mụgara m chere ị nwere akọ n'uche. Ana m echebu na ụbụrụ dị n'ime. Amara m na isi ga-enwere ife dị n'ime ya. Kedu nke bụ na ka ije gbaba ala gị n'iyi ala ka mma gị? Iyiru gị ala onwenugo mgbe iyila ala ịmaka iyi ala si adị. Ịmaka ala si adị. Tiko. Ife na-achọ ịgwa gị bụ na ọ ga-aka mma na anyị ji chọọ gị akịrị ka yọọ ya biko. Yọọ ya ezigbo biko ka mmadụ si ebe a pụọ. Ọnọdụ m n'ebe a dị ọsọ m mma o. Ọnọdụ m n'ebe a dị ezigbo agụụ na-agụ m ebe a. Wee bulu ajọ obi gị na ajọ obi gị wee kpọrọ mkpọta ebe a kechie m. Tiko. Ugbo ole ka m kpọọ gị? Ya zukwa gị. Tiko ya zukwa gị ka anyị kọkwa n'ubi onye anyị bịara. Ka ịkọ n'ubi onye bịa. Echetakwa m ihe echefuru echefu. Tiko biko echetakwa m ihe echefuru echefu. Ka ihe na-eme gị? Gwa m ihe dị na-ewe ara. Tiko gwa m ihe dị na-ewe ara. Enweghị ọzọ dị na-ewe ara na-abụrụ ịmali elu amatụ ala. Onye ara nwere be? A sị gị na gịnị ka be anyị? Gịnị ka nọ na nkwọ be anyị na-agagharị? Enweghị ihe mere dị gịnị ka? Akwa na-agagharị. Onye bịa were ihe nye ya orie ọ na-azụ ihe ka ọ na-achọ ebe ọ na-azụ akwa. Enweghị ihe dị na ịgọnụgo ara. Enweghị mma ma ara ka ihe anyị na-emebe a mma. Ara nkwere ike ka ihe anyị dị ndụ anyị dị mma. Tiko. Keke na za hum kegi. Muke kan jụọ gị. Ị na-ana kekania. Lekwe ma anakwa m awate m rete m. Bịa nwoke nke ntị ka ngwa gị. Nekwe ala ka ọ na-eche gị n'ụzọ. Nekwe ala ka ọ na-eche gị n'ụzọ. Biko bụrụ abọzị ka nkịta m oke. Ka ị na-emedi gị? Ọ ka mma na nrị agha ruo be anyị na nọ n'ime ọfịa ebe a nwụọ. Enwere ego afọ ozu m anya enwe ego eni m. Ọrụ ndị mmadụ ka m na-aga na nke ha aṅụ mmanya mgbe a na-eni ha. Ọrụ ndị mmadụ ka a na-enye m anụ ebe a na-eli ozu ha. Enwere ego afọ m anya nọ n'ime ebe a nwụọ nnọọ. Ọ ka mma na nru be anyị afọ m anya fụ m ebe m na-aya ala na nọ n'ime ebe a nwụọ. Ka ụdị mmadụ ewede emekọna nwoke ka ịbụ emekọna nwa mmadụ ka ịbụ. Ga-esi ka nwa gị ọ ka mma na ijigidere onwe gị ka nwoke jikọta onwe gị ka dị mkpa mee ihe ibe gị na-eme. Bịa ka isi ebe a na enweghị ihe ga-eme. Ọ bụrụ ya nwana ka anyị yiwa na enweghị ihe ga-eme n'ebe a na-eti inwe anwa si ebe a pụọ ọkwa gị ka ọ ga-atana n'isi. Ọ ga-atana gị n'isi maka na ị na-apụ na-eso gị n'azụ mana ọgụ maka ife ọbụla ife ọjọọ ọbụla ma ala ma ife niile gụwa ka ọ ga-eso. Nnafe agwa gị apụchago nke ọka isi pụọ ọ masịzi gị so m n'azụ nwoke m hapụọ m Ọ ka mma ara pụọ ya bịa na m
iwe na Chief, anyị bịara n'udo, anyị bịara jụrụ. Anyị na-achọ ụmụnna anyị nwoke bụ Tiko na Bọs. Enwere iwe ọ bụ na anyị kwesịrị ịnọ n'ebe a. Ọ sịkwa nke kwesịrị. Ebe anyị ga-eme. Mba nna. Gị nwa alaba. Oo. Nwata nwaanyị. Ọgbagote. Asị m gị lawa kwụọ o nwere ndị bụ na-achọ a ga-ahụ ha. O gwalaba. Nwata nwaanyị. No. Kasimenike ona aka onye onye mere n'ike. Chere. Ọ raja be fa. Ike na mini mo fe. Ife a ga-abụkwa aka ọrụ akịrịka o. Ife a ga-abụkwa aka ọrụ akịrịka. Gee ntị ka m gwa gị. Ọ ga-akakwana anyị mma na ichi ya azụ kịta. Jenodo ebe o si anyị nnọdụ. Biko, achọkwa m iyi ala. Ọ ga-emechipụ ọnụ. Mechie ọnụ. Ijuo gị nsị ọnụ. Ị chọrọ ịpụ ala. Onye maka ị ga-adị m eyiwe ala. Nke nnọọ nke dị mkpa n'ọnụ. Dị mkpa n'ọnụ. Mụọ na ha na-amaghị jijiji na-ahụghị jijiji ka nwatakịrị nwa agbọghọ na-achị enyi mamịrị. Kedu ihe ụdị mmadụ ịbụ? Ego dị mkpa mmadụ. Dị mkpa n'ọnụ. Bịa ka anyị jee ebe anyị na-eje. Eru ebe a hapụrụ m okwu. Ama m ihe m ga-ekwu. A ga-arapụ aja ebe a maka aja nwere ike ịrapụta mmadụ. Ịma na ọ mmadụ ekwu okwu. Eru ebe a kịta ọsụgba nnọọ ahịa nwa wụ sọsọ onye ma ihe na Nsụka niile. Lee na onye ma ihe na Nsụka niile ka ọ nọ ebe a ka onye na-achị enyi nshi. Legodo ihu ya dị ka ozu aka na-achị ili eli. Ụsụ. Anyị ga-abịa ka anyị gawa. N'agbanyeghị na gị na aja wụ ofu ụdị mmadụ. Sọsọ ihe dị iche gị na aja bụ na ị na-ekwu ihe mmadụ na-anụ. Aja adịghị ekwu ihe mmadụ na-anụ. Erugwo ọsị na ọma ihe. Lee na onye ma ihe ka ọ na-anyụ nshi. Biko ka anyị pụ. Sọsọ ihe dị iche wụ na ị na-ekwu ihe mmadụ na-anụ. Ya na onwe ya na-ekwu ihe mmadụ na-anụ. Ahapụkwa gị. Bịa ka anyị pụ. Lekwe dimkpa n'ọnụ. Nwoke nke anyị na-apụ. Dimkpa asaa n'ọnụ. Nkwa gị
nkwọ kwọla gị kwọla gị kwọla gị nwata nwanyị ịdị mma ịdị ụtọ ịba anụ oriri ọ bụrụ na ị ga-ekweta ihe a ngwa do nri osighi ike ọma ha agbụ atọ ụmụ ha na-agbụ ha ejebere onwe ha inugo biko aghọtasịrọ m ife na-akụ iwetaghị ihe m na-ekwu hey nkwa gị nkwọ kwọla agụ ihe m na-ekwu eriju ha ahụ ọ tọgbara ka ajalaba jagbam mgbe ịghọta hụkwe chelụ ka ha bịa mgbe ha bịara kịta ikpe eke onwe ya ife ị na-akọwa kịta ọ na o duru Chioma wee pụta gị na Chioma nọ ife o duru Chioma wee pụta ọ ife ị na-ekwu nwanne m etu a ka ọ dị nna chego mgbe ha na-apụ eme ebe ha na-aga eme ebe odu ya na-aga mgbe ahụ ọ kpọrọ aga n'ọnụ arụsị ya gịnị ife a na-eme n'ebe anwa kịta mụ nwa mara ọzịkwa chelu esi na ọ bụ ọrịa wee baa n'ime arụsị ya bọs gee ntị ka ngwa gị gee ntị ka ife nwa wee mee Chioma ife nwa wee mee Chioma mmegbu mmadụ isi ife na-ebu ụfụ ga-eme jide onwe gị anọkọ ebe a na-ekwu okwu isi ahụ anahụ gị pere ka nwata nwa agbọghọ ka na-ama otu esi anyụ mamịrị ekwute okwu nwaanyị ike adịghị ekwusigo m gee ntị ka ngwa gị ekwutego m ebe a ka m na-eche kịta mmegbu mmadụ isi pụta ụzọ abịa ihe m na-agwa unu kịta bụ na ewelego m mma agha m wee debe udo dị maka ịhụnanya m nwere ebe nwa nọ ma unu buru ego a lawa buru na ego a hapụ unu m nwa ọmaka okwu gị kwụ ọtọ dịka ife nwanụ okwu gị amaka akịrịka biko efe nwatakịrị nwaanyị a enye m gị ya were eme ihe masịrị gị nwere ihe ejizi ọkwa gị na ọmụ bụ onye mbụ bụ ụzọ hụ ya mana ewepụgo m aka ma okwu ma adị ọzi n'ime ya nne enwekwu ihe ichefuru chetara m na nwunye mmadụ ka maka mụ ama m bịakwuru maka mmadụ ijite m n'ụzọ na-akwụ m ego m biko akịrịka chere mba na Chine ọ na-atụ aka dịka o nwere ihe ọ chere ekwu ihe na-ekwu ọga akịrịka biko mee ebele biko nwata nwaanyị a ifuru ebe a ọ bụrụ onye obodo anyị ọ bụrụ osiri obodo a onye ji oge ọ bịara abịa n'obodo a ọma ndị mma na ọ bụ na ijide ya ebe a na-abụrụ ọchịchị obi ya aka ya dịkwa n'ọcha biko onye na-ese okwu bụ na gị nwafuru ya n'anya na ọ bụrụ na ọ nọ mara obodo anya efuru ya ka ị na-ekwu ezi maka ọ bụrụ na anya nke m furu ya aka nke efuru ya ka ihe a ga-eme agwa gị rapụ onye a na onye a nwere onwere akọ n'iche ọ na-akọ eri ya maka ebe onye a si bịata onye a chụrụ ya n'obodo mepere emepe ọbata ọ bụrụ ihe anyị ga-akọ ebe a ọga akịrịka ife onye a n'ebe a onye obi tara ya mmiri onye a bụrụ ezigbo mmadụ o nwere ajọ obi onye nwakpụtara m ebe a bịa kechie m ebe a maka o nwere akpịrị ego ọ chọrọ ịbụ ibulu ego ebe a kpụta m kechie m aka n'ụkwụ o nwere ife mme ọ bụrụ na ọ bụ ajọ mmadụ kedu ka o si metụta nwa agbọghọ mfụ n'anya okwu gị si aga ọ da-adabara n'ebe anyị na-eje onye arapụ onye aka ntie gị azụ na-esi m oru ama m onye nọ m n'aka nni ọkụ ife onye a enwekwa mmadụ dị ya n'ime hapụkwa ihe ahịa akwa komkom nọ n'ime enwekwa ofu ihe nọ n'ime onye ya efuru ebe a obi eji chichara ụdị dịka unyi ọkwa ke ịmakwado ihe ke ka o ji dị gị ka okenye nwoke dị otu a na-efe arụsị na-agọ mmụọ fụgodo nwatakịrị nwaanyị a kemgbe ụwa ta ụwa na gị na ga-abịa zụwa nwaanyị
ịmakwa ihe ịṅụkwara mmiri ara ịṅụjukwa mmiri ara afọ Nabaka mụ na ndị akpacha obiko ịbụ na okwu eche na opere mpe ọ bụ otu afọ na-achị m nwa ka mụ na ha kpacha otu ọkpọ na-eti ala akịrịka nwoke eze mmụọ na-afụ n'ihe na-afụ na nzuzo nna ya ukwu biko ọ ga-adị m mma na ị were anya iji ahụ ime mmụọ gị na ndị mmụọ ji akparịta ụka ma n'ụtụtụ ma n'ehihie ma n'abalị gwa nụ mpa m okwu aga m achọ ka ị gwa akịrị ogiri okwu maka na nwatakịrị nwoke ọkwa n'afọ ka ọ ka na-asa ahụ ka ọ ga-eji wepụta ọnụ o ji eri ede bịa na be gị bịa gwa gị ihe ị ga na-eme na be gị mana obi gị jụrụ ọ bụrụ na iwe na-ewe gị biko ọ bụrụ nke niile m metere were gbaghara ya sọọsọ ihe m chọrọ n'ebe ị nọ ugbu a bụ ibikwasị m aka n'isi wụkwasa m ngọzi gị niile ka m wee nwere rie nwaanyị wee buru ike m na ngwongwo ihe mma na ị ga-enye m wee nawabe m biko ọ bụrụ ma nke nwaanyị okwu ebie uche gị ọ dị ekweta n'ihe okwu nna ya akịrịka biko ewekwana iwe enwere m ike ịyọ gị ofu ife dị m ezigbo mkpa gịnị ka ị na-ajụ jụọ nna ya akịrịka biko were ọnụ gị wee jụọ nwatakịrị nwaanyị a n'ebe a ọ bụ na ọ ga-eji obi ya niile wee kweta ka gịnị a na-abụ nọla ebe a ịma na nsogbu adịrọ na m ga-anaba mana ọ bụkwa maka ego a niile edebesịrị ebe a obi m adịrọ na ya achọghị m ego ife kpata na m achọrọ ego bụ maka na nwatakịrị nwaanyị a n'ebe a ejigo obi ya niile wee fụ m n'anya enweghị m ike isi otu arapịa biko mụ na onwe m fụkwara ya n'anya o wepụtara obi ya wee nye gị ihe na-achọ ịkọwa wee eziokwu anaghị m egbu ohu nwata nwaanyị nere ihe ọ jụrụ ka ihe ị ga-ekwu maka ya ekwari akwa akwa ka ọ na-ebe bee akwa ruo alụ echi ị ga-agwa anyị ebe okwu ọ gbara nkịtị kwere ekwe ihe na-achọ ịkọwa bụ na wepụ uche ebe nwa nọ ego a na-ebunye gị ọgwụgwụkwa ebe a ka anyị si enwe ego ebe a bụ otu ntabi anya ego abata maka ihe a na-alụrụ ndị mmadụ karịrị ego ha na-ebutela anyị ọ ka ba uru ma anyị nabatara ụmụ ebere ego a na-enye anyị mana n'ebe ụlọ nọ ego ebuke ị na-eche na ego ebuke ịbazi ya n'ime ọba ego anyị fụ ego dị ya ajụghị ebugo akịrịka ikpuche ka m jụọ gị ị na-ekwu na ego adị ebe a ụmụ ego adị ebe a na-ara anya enwere ihe ọwụ ya wụ na enwere ebe o juru eju bara abara anụwo m ntị ịma ihe m ga-emere gị ọkwa ifo maka ihe nkwa anyị kwere m nkịta mma ba n'ime obodo chi ụmụ nwaanyị aka abụọ aka atọ maka odogwu nwoke dị ka gị abụọ n'ụwa mbọ ka ị na-aga nke a eziokwu na nwatakịrị dị ka a chọrọ mana nke ahụ mbọ ka a na-aba aga m aga chitere gị ụmụ nwaanyị na-eko ma ndị ga-abanye gị n'ime ma nke na-aba n'isi a na-achụgharị gị maka ị kwesịrị ịrụ wụrụ ọgụ niile wụrụ ụmụ nwaanyị awụrụ ihe niile awụrụ ụmụ nwaanyị gịnị bịa nya n'ime ihe a niile m kwuchiri nwa nke bara ntị kifuru ego ahapụrụ ụmụ nwa ikweghọ
Na-ekwenu. Nnamdi. Nnamdi nwa m. Ọ gị bụ ihe a? Ị nọ ndụ, nne nọ ndụ. Papa, andụ m ndụ. Ma nne m ma ụmụ nwanne m ndị ọzọ. Anyị jadị ndụ papa. Nwunye m. Papa, anyị nọrọ n'iji maka oge nụrụ ozi na ụgbọ anyị gburu mmiri wee nabata ife arụsị. Maka obi mgbawa iwere oge nụrụ ozi ya papa. Onye nwanne, ọ ka o si wee dị. Na ihe mkpebiri tata bụ ịkwụ ụdọ gbuo onwe m na ọ bụrụ na nwa agbọghọ na-ebe ekwu ka nụọ ya. Maka ndị nna nna anyị abịa a na-ezi ozi ezikọta ozi asị na ọ na-abịa ọ na-anata. Mgbe njizi hụ onye nwa nche na onye ka achị na ọ na-anata amaghị m na ọnụ ka dị ndụ. Ekene m unu ndị nna nna anyị ha o. Papa, anyị ncha niile dị ndụ. Anyị bi n'ebe ndị oyibo na-akpọ Seaview Estate. Anyị achọọna gị rie nne afọ pụrụ afọ. Anyị achọọna gị mana ka mkpọ nne m ahụ ịhụnanya nke ukwuu ka gị na-abụ. Ka nnukwu ọnụ ya ọzọ n'otegwo. Oriakụ m. Mama, oke chere nna mpa na ebe a ka gị na-ekwu o. Ebu na-ege Oriakụ m hụrụ n'anya nke ukwuu. Asị na ị ka nọ ndụ. Hei, ndị nna anyị ha chere gị. Ama na taa ga-abụ eji esi ka m chọọ ụzọ m ga-esi nwe ndidi. Enwego m ndidi ahụ. Gee ntị mma mgbe oge mma anakwute unu mma anata anyị ahụ enugo mgbe m natara anyị emeze nke ahụ naanị mgbe na-ejide ha obi m bịa unu ahụ gị nwe ihe dị ka ịhụnanya m nwere ebe nwunye m nọ unu arụgo ka m kwere na m aka egbu onwe m taa na ọ bụ na m ahụghị di anyị ahụgokwe m ihe jikọrọ mụ na gị na-abụ ka m si hụ nwunye n'anya ka isi hụ onye a n'anya ana m agwazi okịta kpọrọ ya ọ bụ sọsọ ịkpọrọ ya bukwuola ego anyị niile ebe a onwe ihe njisi ga-eme ahụgo m onye ọ bụ mụ na ya mba nna anyị mụọ na nwe mfụkwu nwata nwaanyị a n'anya mụọ bụ ebe ụzọ fụ nne ya nụ ịhụnanya mere n'ebe nwatakịrị ahụ nwaanyị anọ dịka were ụkwụ si ebe a ga ugwu Awụsa gịnị gara akụ ya ahụrụ m adịla ya site n'otu n'ala ibebikwara m ihe na-emezi emezu